Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiro do n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. A gbapụrụ mgbe egbe taa dịka ndị ọrụ ngo ndị na-eme njegharị iwe nọchibidoro isi ụlọ ọrụ ego dị n'Abuja ma jụ ka onye minista ala anyị nke na-ahụ maka okwu ego Doris Ụzọkanide banye n'ime ụlọ ọrụ ahụ. A ga-echeta na ndị ọrụ ego ahụ boro ebubo na ọchịchị etiti akpọọla isi ekwe nkụ ịkwụghị ụgwọ ọrụ ha rụrụ. Ndị omekome aha mmiri chukwu ha bụ bandit wakpọrọ ọtụtụ ụlọ ụka ụnyaahụ n'ime obodo Kuminwali nke ọchịchị kansụl Kajuru n'ime steeti Kaduna ma tọrọ ndị ụka Kraịst karịrị 100. Otu tanka bụ mmanụ fuel nọrọ takpu ihu n'ala n'elu akwa briji Tinkan nke dị na Papa steeti Lagos. Ọtụtụ mmadụ gbapụrụ ozugbo nọrọ n'okpuru akwa briji ahụ chewe ọtụtụ bọket ha na-ekwuju mmanụ fuel ahụ na-atụghị egwu ọkụ ọgbụgba emekpọ ha dịka azụ. Otu pati PDP akwala emo gaa n'ebe gọvanọ Fubara, Peter Mba, Oberevori, Eno na ndị ọzọ ma gwa ha na akwa makwara ha ka na-amalite. A ga-echeta na pati APC nọrọ na nso a kwuo na ha agaghị enyepụ akwụkwọ ikikere iji aha pati APC zọkwa gọvanọ gaa n'aka ndị gọvanọ sonyere pati ahụ ewezụga ma ha nwetara mmeri na primaries. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar agwala ndị nkwado ya na ha kwụsị ịkatọ Peter Obi ma ọ bụ ya onwe ya n'ihi na nke ahụ bụ uru nye ndị APC. Sinetọ Ned Nwoko akọwala ugbu a n'ihe mere o jiri nwụchie enyi nwaanyị Regina Daniels Ann bụ maka na ọ nọ n'isi ite ime nwa ya nwoke ma gbuo nwata ahụ a na-amụbeghị. A gbapụtala otu nwoke gbara afọ 29 n'ụlọ ikpe dị na Lagos n'ihe ebubo na o sotere onyonyo vidiyo n'oge otu onye uwe ojii nọchibidoro ụzọ ma na-anara aka azụ. Akimbile Mohammed ka a nwụchiri n'abalị 9 nke ọnwa gara aga dịka ndị uwe ojii boro ya ebubo imetọ na ịdọka uwe onye uwe ojii. N'oge ehihie ụbọchị ụka gara aga, otu onye inspektọ ndị uwe ojii nọrọ na Port Harcourt gba ndị ogbe ya egbe n'oge ha nọ n'ọrụ gbagbuo otu onye n'ime ha ma merụọ otu onye ọzọ ahụ. Ka ọ dị ugbu a nwụchiela onye uwe ojii osochi egbu ahụ Victor Okoz. Ndị bi n'obodo Ataroga, obodo nwere oke ala n'etiti ya na steeti Ebonyi na Benue, eriela mbọmbọ ugbu a dịka ndị omekome ekpe egbe anapụghị kọwapụta ndị ha bụ wakporo obodo ahụ ma gbuo ọtụtụ ehi n'isi ụtụtụ ụbọchị ụka gara aga. Onye ọgụ egwu Portable enwerela onwe ya pụọ n'ụlọ nga ugbu a dịka ọ nọrọ ebe ahụ ihe ruru otu izu ụka n'ihi ebubo izu ohi na imebisi ihe. Ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja achabiela ikpe ma chụpụ Julius Abure pụọ n'oche ọrụ dịka onye isi oche pati Labour nye ụlọ ọrụ INEC ntụziaka ịnabata aha Sinetọ Nenadi Usman dịka onye isi oche ọhụrụ pati ahụ. Otu onye ọnụ na-eru n'okwu Jide Ọjọọ akọwala ugbu a na Peter Obi ka ga-apụ pati ADC sonye pati ọzọ tupu ntụliaka elu afọ 2027 ya bụrụ na o nwetaghị mmeri iji aha pati ADC zọọkwa onye isi ala. Ọ gara n'ihu rụtụ aka na Atiku chọrọ ịbụ onye ga-eji aha pati ADC zọọkwa onye isi ala mana n'oge o sonyere pati ADC enweghị onye omeiwu maọbụ onye gọvanọ so ya wee bịa ememme ahụ. Mana n'oge Peter Obi sonyere pati ADC ndị sineta 4 ndị omeiwu nnọchite anya etiti mmadụ 16 ọtụtụ ndị omeiwu n'Ogo steeti so ya wee bịa ememme ahụ. Ndị uwe ojii ekwugharịala ugbu a ma kweta na ndị omekome na-eyi ndị ọha egwu wakpọrọ ọtụtụ ụlọ ụka dị na steeti Kaduna n'ụbọchị ụka gara aga kpatara ndị ụka karịrị 150 mana a na-ebo ebubo ugbu a na n'oge onye kọmishọna ndị uwe ojii n'ime steeti Kaduna bịara nleta n'ụlọ ụka ndị a nke mekọtara na o nyere iwu ka mmadụ niile gbanye ekwentị ha ma ghara ise onyonyo vidiyo maọbụ nke foto. Ndị agha soja mmadụ 5 anwụọla pee dịka onye yi ogbunigwe n'ahụ ya wakpọrọ ụgbọala ha n'ime steeti Borno ụnyaahụ. Onye isi ọkaikpe steeti Rivers Chibụzọ Simeon Amadi ajụla ịnabata arịrịọ ndị ụlọ omeiwu steeti Rivers ịchụpụ Siminalayi Fubara na osote ya ọkammụta Ngozi Ọdụ pụọ n'oche ọrụ ha. Ọ kọwara na ya apụghị imezu nke ahụ ka ọ dị ugbu a n'ihi na ụlọ ikpe amachibidola ya imezu arịrịọ ha. Otu onye na-achụso nta ugwu ruru ndị mmadụ Stephen Kefas akọwala ntọrọ ndị ụka Kraịst ahụ n'ọchịchị kansụl Kajuru n'ime steeti Kaduna dịka nke na-eme kwa ụbọchị. Ọ rụtara aka na ihe mere n'ụbọchị ụka gara aga jiri hie odo bụ maka na ọnụọgụgụ ha buru ibu n'ihi na n'ime ọchịchị kansụl Kajuru na Chikun ndị omekome na-eyi ndị ọha egwu na-atọrọ ndị bi n'ebe ahụ kwa ụbọchị. Ọ gara n'ihu kwagharịrị na ndị bi n'ebe ahụ enweghị ụlọ akwụkwọ ọbụla, okporo ụzọ dị mma, ọkụ eletrik ya fọdụzie inwe ụlọ ọgwụ maọbụ nzirịta ozi netwọk eji eme oku ekwentị. Otu nnụnụ nke wepụrụ ụgbọelu Air Peace taa egbochiela ha ifepụ n'oge site Lagos gaa Port Harcourt. Onye isi ala mba US Donald Trump nọrọ taa n'ime mba Switzerland kwughachikwa ya ọzọ na ndị ụka Kraịst n'ime mba Nigeria ka ndị omekome na-eyi ndị ọha egwu na-egbu ha n'ọtụtụ puku ọnụọgụgụ. Ụlọ ikpe ukwu dị n'Oyigbo Port Harcourt akwụsịtụla atụmatụ ịnụrụ mkpesa Fubara na osote ya mere banyere atụmatụ ndị ụlọ omeiwu steeti Rivers ịchụpụ ha pụọ n'oche ọrụ ha. Ụlọ ikpe ahụ kọwara na ha ga-echerekwa ruokwa mgbe ụlọ ikpe mkpegharị chabiri ikpe nye mkpesa abụọ ewebatara n'ihu ha. Onye ndụmọdụ pụrụ iche nke onye isi ala Daniel Bala ekwuola hoha na Siminalayi Fubara bụ onye isi pati APC n'ime steeti Rivers ma rụtụ aka na ya esonwe ike abụghị onye otu pati APC. Ndị isi otu jikọtara ndị ndịda na ndị Middle Belt ala anyị akatọla ntọrọ ndị ụka Kraịst karịrị 100 n'ime steeti Kaduna ma kpọọ oku ka atọhapụ ha ozugbo. Okporo ọkụ eletrik ala anyị akọọla afọ n'ala taa naanị ka o mere izu ole na ole nke ikpeazụ mere n'abalị 29 nke ọnwa gara aga. Otu nwata nwaanyị gbara afọ 27 Esther Kwaji sitere steeti Nasarawa asụọla ukwu n'ala ma nwụọ n'oge ọ na-eri nri na nke enyi ya nwoke dị na Dede n'isi obodo ala anyị Abuja.
enyi ya nwoke ahụ nke a na-apụghị kọwapụta aha ya ugbu a kpọrọ ndị ezinụlọ Esther ka ha bịa hụ ihe mere n'ụlọ ọgwụ dị na Kubua ma ozugbo o mechara oku ekwentị ahụ ka o riri mbọmbọ. Ọgwụnụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka a. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.